blood, but you know they give me work. Give me work, make we share money. Now who give me work? Now him be my brother. Now who give me work? Now him be my blood. Abiamozo umibo na abiamozo abialo mukatilo no muni benno umibo ni na bialo mobo obele nwa na namu abialo mukatilo no muni benno abiamozo inolia mobo nwokuye mmanwu ni oroma be oroma kansibio nne mu neti egwu nne mu no neti egwu nne mu neti egwu. You don't walk alive, yo. Then we would walk alive, yo. Na mauna pocket. Oh, my brother, give me work. My brother, give me work. Give me work. Make we share money. You say you be my blood. Make you give me work. Give me work. Business now my blood. Business now my blood, oh. Biko nyamalo kan lo. Biko nyamalo kan lo. Kanyi kego elolia. You say you be my brother. You say you be my blood. You go carry work, go give another person. You say you be my blood. You they call me blood, oh. But you know they give me work. You know they give me work. Yena kwa mo blood man. Yena re nyamalo. Odezema. Walk alive, yo. Yalo nemo bialio na mango na bogi, yo. You then walk alive nemo enolia na no na mango. Abia mo kangwi mu ibovanyi, obenebo my blood, oh. Obenebo my blood, oh. Wanne nyakwe mo loka elo. Nyakwe mo loka elo. Alo selo anye kego. Onya bu ne nwelo nke ya, oh. Onya bu na mulia, nolia. Odogu. Akuzo muna o, onya bona mulia o. Akuzo muna nenowa o. Ilo na seliana o enolia odogu. Now who give me work? Now him I go celebrate with. Yaka muni yaga mule. Onya o kamona yaga kuko. When you dey broke, when you need money, you remember say I be blood. You remember say I be your brother oh. But you know they give me work. Please give me work, oh. Make we share together. Make we jolly together, oh. Nekene ni Sunday City. Sunday City etibusi enwa wo loro mabanyi o. Silas nwanne m o. Silas okeko vili o. Onye muni abu nwanne o. Abu nwanne nna m o. Sunday City biali o. Biali na manwo na bogi o. Etibusi enwa wo na Dubai. Orimili ego gana agwara agwo. Ogala na eli ego ye o na enwe sanwole o. Sunday emegola anye mpanyi o. Njoya la kalela kali o. Nolia Sunday City o. Odogu jalo mi ata o. Ojalo no ezigbo nwanyi o. Ezigbo nwanyi na duko. Every successful man there is a good woman o. Nabu Benedict Sunday. Bene Sunday City o. Nabu munye ki o. Isi mukene gi ya. Omutalo chubeze o. Omesile mutamadu aburo chukwu o. Di ekpotubo nwa o. Nolia Sunday City anu mekene gi o. Sunday nwanne mu anu mekene gi biali o. Sunday o igadele mondo dalu. Sunday City dalu enolia. Nekene na akachu wabata o. Akachu king of boys. Akachu king of boys o. Odogu na Ethiopia o. Ethiopia chop log. Ethiopia chop log o. Akachu wabata o. Nkebo king of boys o. Akachu kwodege na ruo. Oja dere amancha o. Maka na anyị nwele gbampo. Anyị nwele gbampo. Oja la yisuja o. Akachu king dogu o. King of boys o. Odogu na Ethiopia o. Ethiopia chop log o. Anyị nwele gbampo. Akachu wabata o. Inolia
Oso na Aza Man. Nekene ni Daniel. Nekene ni Daniel. Daniel ezi oyimo. Dani nwanne ke o. Oba tete ni dalu. Odogwu noro mo be o. Daniel nwanne ke o. Akunyele nane no wa bo nwa ga pa ya o. Dani nwanne ke o. Oba tete ni Ikorodu o. Ifugodu nwoke o. Imalo na nwoke juleju o. Na nwoke zuliwa na-eme o. Dani nwanne ke na igadi o. Oba tete ni dalu ọrụ inulia odogwu o. Oso na Aza Man. O Dani no so na Aza Man. Dani no so na Aza Man. Dani nwanne ke o. Oso na Aza Man. Dani tete o. Oso na Aza Man. Bebia o na mawu na kpoge na. Oso na Aza Man. Nekene ni Izuchukwu ọnụ ọra o. Kebe igwe Nikodemus. Ezi ọkọ bụ chi onye o. Ụmụdọra ka isi bịa o. Onye mmụta dalụ o. Izuchukwu na Kenya. Izuchukwu ọnụ ọra dalụ ọlụ o. Ọnụ mekenege dalụ o. Oti ịgba na Anambra o. Aka na-etile m ịgba na wago Kenya. Onye kere akpụrụ m ịgba ka o tiwele m ịgba mụ o. Ezi ọkọ dalụ o. Inulia. Onye ka na-ekwu okwu ya o. Nna alụ agbata o. Nke bụ Emmanuel Odogwu o. Onye mmịata obodo eze o. Edeki nwanne m o. Odogwu ndị abịali o. Bịali o na mmanwụ na-akpọ gị. Iso na chọ kọntaktị. Nna alụ agbata o. Onye mmịata obodo eze o. Emmanuel bịa o. Anyị nwere gbakpọ o. Kwa nke na Mike na-eme nwanne o. Mike mega buchu o. Kwa nke ya na-eme nwanne o. Nna alụ agbata o. Ọkwa nke nwe ọka nna bụ n'egwu m o. Anyị nwekwara John Oduaka o. John Oduaka o. John bụ nwanne m o. Arizona bịa o. Iso na Aza Man o. Kwụba chọ kọntaktị. Onye ụmụ eze dalụ o. Ụmụ eze okporo dịka atụ egwu. John Oduaka o. Arizona dalụ ọlụ. Ọgba bọọlụ na ekene gị dalụ o. Chukwu lota gị n'ebe nọ. Ị ga-adịle m ndụ o. John Oduaka o. Nekene ni Chujekwu o. Chujekwu Joseph. Ya bụ ezi nwanne m o. Nwanne ka nwanne o. Nwanne dị na mba o. Chujekwu Joseph. Joseph Okeke Obili. Ndị Obili na-emekọnụ o. Ndị Obili na-eme nwanne o. Chujekwu Joseph bịa o. Odogwu na Dubai o. Ebe ọ na-achụla gị ya. Chujekwu nwanne m bịa o. Gị bụ ụwa ga-amaiti. Ofu ọbala ofu elili. Ị ga na-eje na-abata o. Iso na Aza Man o. Chujekwu bịa o. Onye nwere gị na onwere ife niile o. Ka ngaba na Mudora o. Ka nzute ndị Mbianwu o. Ebuke Mbianwu o. Ebuke Mbianwu o. Mbianwu Chidewe o. Papa mụlụ Chinedu o. Odogwu na Uganda o. Uganda ka ọ na-achụla gị ya o. Anọgidere m ofu mgbọsị o. Nwoke kpọọ mụ na fonu o. Kpọọ mụ na fonu si mụ ka mụ gawa n'igwe. Ka mụ jee wee tie egwu o. Ka m gwa nwa na mụ niile o. Ka anyị bụzie n'onwe anyị n'anya o. Ka anyị bili n'udo. Na anamụ niile anyị bụ nwanne. Anamụ na anyị bụ nwanne o. Ọkụ ofu ọbala ofu elili o. Ebuke Mbianwu o. Onye ụmụ ala ọzọ o. Ụmụdọra ka isi bịa o. Odogwu na Uganda o. Alele. Oso na Aza Man. Ebuke Mbianwu bịa o. Oso na Aza Man. Mbianwu so na Aza Man. Oso na Aza Man. Papa mụlụ Chinedu. Iso na Aza Man. Ezi oyi m bịa o. Oso na Aza Man. Theophilus bịa o. Theophilus ezi oyi m o. Nwoke ke ma na-eke o. N'ime mụ agụ o. N'ime mụ dọra banyị o. Theophilus dalụ o. Odogwu na komedi bịa o. Komedi ka ị na-eme o. Iso na ndị ji bili elu o. Theophilus bịa o. Ka ịbụ aja na mmiri o. N'ime mụ dọra banyị o. Theophilus ezi oyi m o. Lecture man bịa o. Ịmala ife ngwale gị.
mwinya ka yenu akalobe yilo nwetu aka ya maka onye ga-eji eze ga-ejiri eze ọsọlụ ndị ilo ma ọsọrọ wa o anyị ga-ejiri eze o ịnụlịa tio nwanne m ọkwa gị na dimeni na-eme nwanne ọwala dimeni o ndị nji bili enu o na na-achụ nwe ike ebe ị na-ebe o mana best flying ndị nji bili enu o ka mkpọtụrụ n'ezi ọyị m edechie zobo nwanne m zobo n'osi aka the black lion nwa agụ n'ọbụ agụ omekasi abụ nwa ime mụdụ arabanye odogwu na lepotunobo ke na lebilio iso na Aza Man ọnụ ụmụ ekene gị lekene na aba ego nkịtị aba ego nwa chi enweba gị bụ chukwu jegwu agbasi ego nkịtị odogwu n'ime mụdụ arabanye ụmụ enekisi bịa aba ego nkịtị odogwu ezi ọhịa m dalụ odogwu na South odogwu na South bili n'ebe nọ iso na Aza Man ọkwa gị na-ejidela anyị ego ndị ruo anyị mụdọra ọkwa gị bụ trejọra banyị aba ego nkịtị odogwu gị bụ nwachi nwụba ebulu m ịgba m ka mgbata ụlọ ezi nwanne m onye mụ ya na-eme nwanne onye were ọkwụ agaba Chisom mani onye gwele nwanne m n'ime ọrọma ka isi bịa odogwu na ndị ahụ ebili obi ebe ọ na-achọla gị ya onye gwele na ego adịle m agaba Chisom mani anyị ga-ebutelu nnaba ego ọsọrọ ndị ilo ma ọsọrọba onye na-ekwere oge ekweta onye kwere ekwe ga-ekwesị ike ya bụ ibe nna agwa ndị Igbo alile gbuo m ịnụlịa ka nnaba dị n'ime ọrọma ka nzụtọ yi m makpi first man enwe ọkọnkwọ odogwu na supermarket kojeli odogwu lụrụ supermarket ọrụli ahụ edebela anyị n'ọkpanamụ nke dị na Delta steeti ebe anyị na-eje ezu ike first man enwe ọkọnkwọ makpi ezi oyi m ịnụlịa n'ime ọrọma bụ anyị ọrọma ka isi bịa isi m gene ezigbo nwaanyị gị ezigbo ọlọlọ gị ijele nwaanyị makpi isi m kene gị Kennedy my cousin brother nekene gị nwanne m ebe anyị dị prime ebe anyị udezi odogwu na le Tunisia jebili ebe ọ na-achụla aka ya Tunisia chọọ kọntaktị test and trusted ebe anyị dị prime odogwu the prime money dalu iso na ice close gang ị ga-adịle m ka echi onye ụmịata obodo eze ifeanyị the prime money ka mkpọtụlụ n'ezi oyi m nwanne m omenụkọ son of elephant gị bụ omenụkọ odogwu na Benin Republic ebe ọ na-atụla aka ya odogwu onye ego ụmụala ọzọ ka isi bịa n'ime mụdọra banyị iso na jọ kọntaktị ezigbo Aza Man omenụkọ bịalio na mmanwụ na-akpọ gị omenụkọ odogwu na mụdọra egwu manabụ ụmụọba naba bụ agụ enwere uke mmụọba ndị Igbo anala anyị otu ọcha ụmụọba naba bụ agụ ife agụ ji emile ọrịa na mba aka ka nzutezi oyi m n'ime mmụọba agụ Sunday nwagaghị ekene ni Sunday nwagaghị Sunday emeke ezi oyi m nke bụ nwagaghị Sunday nwagaghị bịalie na mmanwụ na-akpọ gị odogwu na Kenya ka ị na-alibili ebe na-achụla aka gị iso na jọ kọntaktị iso na Aza Man test and trusted ọ bụ ebe na-alụlụ m iso na Aza Man Sunday nwagaghị bịalie na mmanwụ na-akpọ gị Sunday emeke ụmụọba ka isi ebienu odogwu na Kenya bilobi onwe eji achụla aka ya n'ebe ọ nọ ike ịnụlị ya odogwu
Oso na Aza Man. Chisom Above Jezio, Chisom Above Jezio, Kanjebe no Modiora, Kanjezu Toyimo, Onya dike Edwin yo, Edwin Willie, Nime Mwago, Nime Modora, Ability Makanaki, Ezio Yemodalu, Bilodo Bialio, Namango na Bogio, Onya dike Edwin, Onya dike Ability. Irwanyi Modora, Wangena Balanyi 350. Iwe Melike Gwanyobo, Ijebe Nenu, Oboruzo Gerubere Gisio, Onya de Kabilo, Biao, Namauna Boge. Iko Buyamalo, Kaikego, Iko give me work. My brother, give me work, give me work. Monday, Lebunemo, Nekenani Monday is your emo. Monday, Namuago, Muago, Nimemodora, Monday, Lebunemo, Monday, Negadio, Monday, Lebunemo, Wangebo down black you. This on a talk contact you, the Guna Logana, JB Lobby. Oh, where Dele and Amao, Nabego, Noga, Jalele, Monday. This weekend, never no. Chukwebuke, Chukwebuke, Wangebo, that 8 baby. That 8 baby, Biao, Oya Mobadike, Omo Bakisi, Biao, Chukwebuke, Biao, Ezio, Nega, de Mondo, Gebo, that 8 baby, Iso Najo contact you, Chukwebuke, that 8 baby, Nina Mobago, Imana Mobanyo, those who wait it alone, those who wait it alone, Ega Dikesio. My brother, give me work. My brother, give me work. Give me work, make we share money. You say it be my blood, make you give me work. Give me work. Enekusi makande bojo contact. Maboro chido, Maboro chiadio. Chiadio kosi nikemu, nime Modora biao. Chido wanemu, Chiadio kosi nikemu. Akonye lena mumaga baya, akonye lena biao. Chiadio kosi nikemu, ega dele mukejio. Iso na to contact, iso na to plug. Modora kisi bieno, omonta kisi bieno. Even emu de na begio. Oso na Aza Man. Jadi so na Aza Man yo. Oso na Aza Man. Jadi okosi nikemu, iso na Aza Man yo dogo. Oso na Aza Man. Jadi yo, Modora kisi bio. Ego gi na koro monaka o, ego gi no na koro monaka o. Oso na Aza Man. Kanjebe numi ikwo, oraku gwali ali. Kanjezu toyimwe, Chinedu anijao. Oretet man biao nebeno. Chinedu anijao, umikwu kisi biao. Chinedu anijao, rotet man yodogu. Onyo gadele mao, oraku gwali ali o. Nna nwa no mekenegi o. Papa Chinemeze, Imalika isi bido. Oba bolo biali o, na mangu na pogini benno. Lekena ni Chukwebuke o, Ostino wa mama o, Chukwebuke Austin. Imemia to bodese o, bora twinsta wa mama o. Gina twinsta neme wane o, ofu obalo fuelili. Ebuke Austin, lekena nezio imu. Ebuke Ostino negadio. Omiata kisi bieno, ena dele mondo dogo. Igwe na Mexico, iso na cho contact yo biao. Okwe malo umunemu bunazomo dialo, ndaye mo bunazomo dialo. Chikwada assassin, nekana ni chikwada assassin. Ase bialio, onyoro mo be biao. Na mawo na bogio, oro maki
kisi bia o asase ne bia li o nekene ni chinonso nwa maneke o amaneke iwe bu o ime miato bodese o chinonso negadi o oyelanga se negadi o nime sube nine o alele nekene me pita izoba o imoro mo bebia o ezinge nechi o Indonesia kona libilio ega dele mukeji o iso na cho contact o pita izoba o ezinge nechi o kiss down no nega dio kiss down ezi oyimo iso na cho contact Oso na zamano pita izoba ezi oyimo Oso na zamano nechi o Indonesia kona libilio Oso na zamano Indonesia kena libilio Oso na zamano ezinge nechi o Kristiano Ogungwale chinonso onye Chukwu meleze n'elu iwu bụ na ọ ga-abụ eze o Ogungwale chinonso ibu ọba o n'ime mmụta anyị o dọla ma anyị odogwu ụmụdọra ka isi bienu dọla bụ afọ gị o afọ onye na-edu onye o you'll be counting in dollars ịma ngozi na naira odogwu na lo Kenya bilobi onye ọ ga-adịle mma o dọla ezi oyimu o ịnụlịa odogwu na what for you say my blood but you know they give me what which kind blood be this na wow nekene ni Chukwu ebuka Anthony eze alụsị o n'ime obodo anyị o nwa agụ n'ọbụ agụ onye Chukwu tụelu ugo na nwa o Chukwu ebuka Anthony eze alụsị o papa gị bụ ọbala tụle dibịa o n'ime anamụ ọba anyị o ọ gaala ndị dibịa niile o n'ime anamụ afụrụ m ya n'anya o Chukwu ebuka Anthony o Chukwu ebuke o igwara bụ dalụ igwara mọni odogwu akụ na-erube isi wanụ n'ime okporo anyị o kwe mala ibe gara m bụ ịgọlụ ndị ọyọmọwo ibelu ekpele ma ọ bụrụ na onye egwu ya ebuzi ọnụ ewu ọ dịwali Chukwu mmelozere ezi oyimuo onye mụnị a na-eme nwanne o Donatus Ajamma o Donatus Marokọlụ Donatus Emeke o Donatus Ajamma o n'ime mmụọ ala ọzọ Donatus Ajamma o onye ga-echi eze ga-echilile eze onye ọbụla gbada ya n'ebe ọ nọ onye ọbụla jisikwa ike o emezie na ọ ga-adị mma o ya bụ ife na-ekwu o Donatus ezi oyimu o ịmali ka isi bido nnabije ịmalụ n'elu ụwa o onye na-ekwunyelu m n'elu ụwa o ọkwa nya ka na-ekwunyelu o onye akpọrọ m mmadụ n'elu ụwa o ọkwa nya ka na-akpọzi mmadụ ka ndị ezi ụtọ oyimu o ọkwa nke bụ onye mechi o focus man na-egadi o onye dị ọnụ na mmịata o iso na ndị njibili o enu o onye mechi ezi oyimu o focus man na mmịata o royal dọnụ ezi oyimu bịalụ o odogwu nalị India ka ọ na-achụla gị ya isi mụ gaba n'iru o ezi oyimu na-ekwu m n'azụ o iso na chọ kọntaktị o onye mechi focus man o iso na chọ plọg o onye mechi ezi oyimu o nekene ni Chisom o ewu Chukwu som o ọkwa afọ onye na-edu onye o Chukwu so gaga o ịgaba n'okporo ụzọ n'oge erubere gị isi Chisom dọba o Chukwu so gị n'azụ onye nye na chi ya saga o ụjọ adịrị amacha o ụmụ eze ka isi bienu o Chisom happy boy o onye mmụ eze obodo dịka atụ egwu ebe eji abịa ego na Senegal odogwu o Chisom na-ekele gị o ka azụtọ yi mụ onye mụnị a na-eme nwanne o onye mụnị a na-eme nwanne o Ikechukwu Aikman nwa Amaletia o Ikechu nwa Amaletia o odogwu na mma igwu ime o umigwu ka isi bi o Ikechukwu nwa Amaletia ịga dịle m ndụ iso na chọpụrụ Ikechukwu nwa Amaletia o onye nwere gị na onwere ife
Chukwu kalili kalose, ike Chukwu kalili koku. Junwe iko keke o, onye ọrụ mo bebanye. Mmanwụ na-akpọ gị o, junwe ike zi oyi mo. Junwe iko keke o, nekere ni nwa material o. Junwe ike nwa material, odogwu golu mote odoye. Iwe melike ji akpọ ya odogwu. Hit me with your work. Hit me with your work, oh. Bring business. Make we share money. Make we share money. All as are they available, oh. Naka nebu, oh. Iko nye molu. My brother nye molu kailu. Oburo mbosilike, oh. Ichete na nye bu wande, oh. Oburo mbego kologe, oh. Ichete na bu your blood. But you know they give me work, oh. You know they give me work, oh. My brother give me work, oh. My brother give me work, oh. Give me work, oh. Make we share money. You say you be my blood, make you give me work, oh. Give me work, oh. My brother give me work, oh. Give me work, oh. Make we share money. You say you be my blood,